ana m anabata unu ọzọkwa n'ihe mmemme GCK kwa ụbọchị nketa ndị nwere n'anya. N'ihe mmemme GCK anyị na-ewepụta oge wee na-ekekọrịta site n'akwụkwọ Chineke maka ịhụnanya nke Chineke nwere wee nye anyị. N'ihe mmemme nke taa, onye mgbasa ozi ọma Kumuyi akụziri anyị maka nnwere onwe na ịga njem na nnwere onwe dịka o si wee dị, chọrọ nke ịtụgharị uche na nke a na ndụ a dịka ọ na-adị onye nwe ụgbọala na-abụ ofu bụ nke dị mma nke na-aga arụ ọrụ nke ọma, nke ọzọ bụ nke na-adị mma nke a na-elekọta anya nke ọma. Ọ bụ nnọọ gụnwa bụ onye nwe ụgbọala ka ị ga-achọ iji na-aga njem oge niile, ama m na ị ga-arụ ọrụ nke dị mma. Otu ọgọ dị na ndụ a, n'ezie Chineke nna chọrọ ka anyị soro ya, ka anyị nwere ike wee nwee nnwere onwe nke zuru oke na akwa ọbụnadị ndụ nke nwere oju afọ, ka ihe ọnụma atụmatụ nke onye iro nwere wee nye anyị ghara eme na mmezu dịka o si wee dị. Onwe ọbụbọ ọnụ ọbụla nke a bụrụ nwa Chineke nke ya aga n'iru, ma ọ bụ na onye dị ụta na-erubere Chineke isi, ka anyị gaa n'iru wee gee ntị n'okwu Chineke. N'akwụkwọ ndị Galatia isi 3 amaokwu nke 13, Kraịst gbapụtara anyị n'ọbụbụ ọnụ nke iwu ahụ. Kraịst gbapụtara anyị. Kraịst gbapụtara anyị n'ọbụbụ ọnụ nke iwu ahụ. O mezuwo ya rị mgbe ole? Mgbe ọ nwụrụ n'elu obe nke Kalvarị, mgbe o buru ibu arụ anyị niile, mgbe o buru ntaramahụhụ gị niile, ọbụbụ ọnụ gị niile, ihe ọjọọ gị niile, mmekpa ahụ gị niile, ịhụju anya niile, na mbuso agha niile ekwensu na-ebuso gị, buru ha niile gaa n'elu obe nke Kalvarị. Mgbe ahụ ka ọ gbapụtara gị n'ọbụbụ ọnụ nke iwu ahụ. Ugbu a gee ntị, ghọta nke ọma o. Otu ndị nwere iwu dị iche iche, iwu nke ezinụlọ, nke agbụrụ, nke obodo, mba, ọbụladị ụfọdụ ndị okpukperechi ha nwere iwu nke aka ha. Mgbe ụfọdụ amaghị iwu ahụ, ha wee kwuo okwu sị na o nwere ike nke agwa ochie ahụ nke ha ji ekwu okwu, ekwensu onye ochie ahụ. Ha wee tie iwu sị ọ bụ nwoke, ọ bụ nwaanyị, ọ bụ onye otu ezinụlọ, ọ bụ nwata, ọ bụrụ onye bịara abịa nke mere ihe ọbụla, nke a bụ iwu ha, nke a bụ iwu ha. Ha wee tinye ndị dị otu a n'ọbụbụ ọnụ. Ọbịa mere ọtụtụ ndị ji ahụju anya taa, ha nọ n'okpuru iwu nke nwoke ochie ahụ. Ọ bụrụ na ezinụlọ ọbụla ma ọ bụ onye ọbụla mebiri iwu ahụ, agadi ochie ahụ wee tinye ọbụbụ ọnụ na ndụ ha, ma ọ bụ otu agbụrụ n'ọtụtụ afọ gara aga gbara ndụ mee iwu na onye ọbụla nke nọ n'obodo a ma ọ bụ na agbụrụ a nke mere ihe dị otu a, nke a bụ ihe ga-eme na ndụ ya. Mgbe ụfọdụ o nwere ike bụrụ megide alụmdi na nwunye na onye ọbụla nke si n'ezinụlọ a, onye ọbụla nke si na agbụrụ a niile nke ga-aga lụọ nwaanyị ma ọ bụ lụọ dị n'ebe dị otu a, ha wee ọbụbụ ọnụ tụkwasị ha n'ahụ n'ihi na ndị a emebiwo iwu ha. Ikekwe ha kpachaghị anya, ha amadịghị na ha emebiwo iwu ndị obodo. Chineke n'onwe ya wee sị ugbu a na mkpụrụ obi ọbụla nke na-emehie ya onwe ya ga-anwụ. Nke a bụkwa ọbụbụ ọnụ ọzọ. Ugbu a ọtụtụ ndị wee na-agba mbọ, na-ata ahụhụ, na-agbalị n'okpuru nrịrịa na nhụju anya na ọdachi ụwa. Ihe niile a nke ha na-amaghị isi ya na ọdụ ya wee ghasaa ọnọdụ ha. Ha na-arịgo, ma tupu ha eruo ebe ha na-aga, ha daa. Ebilie taa, ada echi. Ihe niile ha na-eme nghasa, mkposa. Ma Kraịst wee hụ gị n'ọnọdụ ahụ, ka gị na ihe ụwa na-eme, o wee hụ gị wee sị lee ka ị na-ahụju anya. O wee sị n'agbanyeghị ka isi taa ahụhụ onye tiere iwu ahụ nke gị onwe gị mebiri, nke wetara gị ọbụbụ ọnụ ahụ, dị ike karịa gị. O nwere ike karịa gị onwe gị. O wee sị gị ngwa bịakwute m, aga m enyere gị aka. Taa Kraịst ga-enyere gị aka. Ị ga-emerinụ, ị ga-eme nke ọma. Ọbụbụ ọnụ niile nke dị na ndụ gị alawo ha n'iyi kpamkpam n'aha Jizọs. Ọbịa mere mgbe Kraịst bịara, o wee nye ọkpụkpọ oku nye ụwa niile, si bịakutenụ mụnwa unu niile
ndị na-adọgbu onwe unu n'ọlụ. Ha nọ na-adọgbu ha n'ọlụ n'okpuru ịyagba, n'okpuru nhụju anya ike nke karịrị ha ike. O wee sị, ngwa hapụ n'ike ahụ bịakwute nnu m, unu niile ndị buru ibu dị arọ, ibu dị arọ nke ekwensu na ịyagba nke ọbụbụ ọnụ nke ha bụ na-agagharị. Ọ sị, m ga-enye gị izu ike. Olee ebe nọ dị? Nke a bụ nkwa Chineke na-ekwe gị taa. M ga-enye gị gịnị? Izu ike. M ga-enye gị izu ike. Mgbapụta ga-erute gị aka. Nnwere onwe zuru oke ga-abụ nke gị. Nzọpụta nke onye nwe anyị ga-abụ nke gị. Mmeri, ike, imeri ndị iro unu niile ga-abụ nke gị n'aha Jizọs. Ọ dịghị onye ọzọ ga-akpọku gị sị, bịa na m ga-enye gị izu ike. N'ihi gịnị? N'ihi na ndị niile amụbatara n'ime ụwa a, ha nọ n'okpuru ọbụbụ ọnụ. Ebe ọ bụ na ha onwe ha bụ ndị na-enwere onwe ha, kere ka ha ga-esi mee ka ị nwere onwe gị. Ma Kraịst agbapụtawa anyị n'ọbụbụ ọnụ nke iwu, n'ọbụbụ ọnụ nke iwu, ebe e mere ka ọ bụrụ ọbụbụ ọnụ nye anyị. Gịnị ka nke a pụtara? Ọ bịara n'onwe ya wee sị, Chineke, aga m eburu ọbụbụ ọnụ ha, aga m ebu ọbụbụ ọnụ ha, aga m ata ahụ n'ihi mmehie ha. Wee mee ka ọ bụrụ ọbụbụ ọnụ nye anyị. N'ihi na-edewe ya n'akwụkwọ nsọ sị na onye ọbụla nke a na-akwụba n'elu osisi bụ onye abụrụ ọnụ. Onye a na-abụ ọnụ ka ọ bụ onye ọbụla nke a na-akwụba n'elu osisi. Lee na amaokwu nke 14, ka ngọzi nke Abraham wee ruo ndị mba ọzọ n'ime Kraịst Jizọs. Ndị niile na-abụghị ndị Juu, ndị na-abụghị ndị Izrel. Ngọzi nke Abraham, ịma ndị Juu ha che na ngọzi nke Abraham bụ naanị maka ha, ma ugbu a ngọzi nke Abraham bụ maka gị. Udo nke mkpụrụ obi bụ maka gị. Mgbaghara mmehie bụ maka gị. Nzọpụta nke onye nwe anyị bụ maka gị. Ọgwụgwọ nsọ pụọ na nrịrịa dị iche iche bụ maka gị. Ihe ịrịba ama nke obi ebere, ihe ịrịba ama dị ebube bụ maka gị taa n'aha Jizọs. Ndị enyi m, aha m bụ Paul Baloch. Ị na-ekiri GCK kwa ụbọchị gị na Dọkịta Kumuyi. Dịka o si wee dị, akwụkwọ nsọ emego ka anyị mata nke ọma na anyị na-abụ ndị a napụtagoro, bụ ndị nọ n'ime Kraịst, ndị a napụtagoro n'ọbụbụ ọnụ nke iwu. Onye nwe bụ Jizọs Kraịst bụ nwụọ n'ihi anyị ka o nwere ike wee nye anyị nnapụta, wee pụta n'uru nke mmehie, ka anyị nwere ike wee bie ndụ ọhụụ. Ka ọ ga-agbapụ na anyị soro ya, anyị ga-abụ ndị ga-enwere onwe anyị pụọ na-agbụ niile nke onye iro na-agbụ nke mmehie. Ka anyị gaa n'ihu na-ege ntị dịka onye mgbasa oziọma ga-eduru a wee banye na ekpere nke nzọpụta ugbu a. Ọ bụrụ na ị chọrọ ezumike ahụ, ọ bụrụ na ị chọrọ nzọpụta ahụ, ọ bụrụ na ị chọrọ ka gị na Chineke wee dị n'otu ugbu a, olee ebe ị nọ? Welie aka gị elu, welie aka gị elu. Ọ bụrụ na ị na-eweli aka gị elu, guzo ọtọ n'ụkwụ gị, guzo ọtọ n'ụkwụ gị ebe ọ bụla gị nọ ugbu a. Ka eluigwe hụta gị ugbu a na ị na-ewelite aka gị elu. Onye nwe anyị gọzie gị, onye nwe anyị gọzie gị. Guzo ọtọ n'ụkwụ gị, guzo ọtọ n'ụkwụ gị. Ị chọrọ ka o wezuga ọbụbụ ọnụ na ndụ gị, ọbụbụ ọnụ nke mmehie, ntaramahụhụ nke mmehie, ọkụ ala mmụọ. Ị chọrọ ka e wezuga ya na ndụ gị. Olee ebe ị nọ? Ọ na-akpọ gị oku. Ọ sị gị, bịa, m ga-azọpụta gị. Ọ kpọwo gị oku, kwere na ọ zọpụtawo gị. Ọṅụ nke nzọpụta ga-abụ nke gị taa. Ndụ ọhụrụ ka a ga-enye gị onwe gị. Ga-ekpere gị ekpere ugbu a. Chineke nna, anyị na-abịakwute gị n'aha Jizọs. Ana m ekele gị n'isi mmadụ niile ndị na-aghọta onwe ha, ndị maara ihe menụ ọbụbụ ọnụ na nhụju anya na ihe mgbu nke mmehie ji dakwasị ha. Ha wee na-ekwupụta mmehie ha, ha wee na-echegharị, ha werezie ndụ ha nyefee gị n'aka, na were ajọ omume ha na ibu arụ ha niile wee nyefee gị. Onye nwanyị, dịka nkwa gị si dị, wezuga mmehie ha ka ọ dị ebe dị anya, dịka ọwụwa anyanwụ dị n'ọdịda anyanwụ n'aha Jizọs. Nye ha
mgbaghara mmehie ugbu a, nye ha udo nke mkpụrụ obi, nye ha ọṅụ nke nzọpụta, nye ha ndụ ọhụrụ nke ndị ekere ọhụrụ. Mezuo ya n'isi mmadụ niile dịka ha na-echegharị ugbu a, ma ndị nọ ebe a ugbu a, ma ndị nọ ebe ndị ọzọ. Anyị arịọ n'aha Jizọs. Ị dị njikere? Eluigwe dị njikere nye anyị. Chineke nke eluigwe, anyị na-abịakwute gị n'aha Jizọs. Anyị na-ekele gị n'ihi na anyị maara na Kraịst akwụzuwo ụgwọ nke mmehie anyị, ma wezụga ọbụbụ ọnụ niile na ndụ onye ọbụla. Ya mere onye nwe anyị na-arịọ gị ka itiji ya gba niile nke ọbụbụ ọnụ na ndụ onye ọbụla n'aha Jizọs. Ịyagba niile nke onye iro, wezụga ihe niile n'aha Jizọs. Dịka ị na-agbaghara ha mmehie ha, gwọọ ha ọrịa ha niile. Mepee anya ndị kpuru ìsì, ka ntị chiri echi malite ịnụ ihe, ka ndị ngwọrọ bilie malite ịga ije, ka ihe niile zara aza n'akụkụ niile gbafue n'aha Jizọs. Ka ihe zara aza na akpịrị bụrụ ha akpọfuru ka ọ laa, ka nhụju anya niile na mbịada n'ala nke onye iro niile, onye nwanyị bupụ ibu arụ niile ahụ, ọrịa niile na nhụju anya niile, ka ewezụga ya n'aha Jizọs. Ọrịa niile tara nchara na nsogbu niile tara nchara na ndụ onye ọbụla, onye nwanyị ihe niile bụ nsogbu, ihe mgbu n'akụkụ ọbụla na ndụ onye ọbụla, wezụga ya ugbu a n'aha Jizọs. Ọrịa nke a sị na adịghị agwọta, ana m enye gị iwu, laa n'aha Jizọs. Ebe niile ugbu a, onye nwanyị gosipụta ike gị, gosipụta ebube gị, gosipụta nnapụta gị, gosipụta ọrụ ebube gị ebe niile n'ebe anyị nọ ugbu a, ebe niile n'iro n'ezi. Mee ka ihe ịrịba ama were ọnọdụ. Anyị na-ekele gị onye nwanyị n'ihi na emezuwo ya. Eluigwe ekpebiwo ya, ekwubiwo okwu n'ime ndụ anyị na-emezuwo ya. Anyị arịọ n'aha Jizọs. Anyị na-ekele unu n'ebe ọ bara ụba na unu sonyere n'ihe mmemme nke GCK kwa ụbọchị nke taa. N'ezie, oziọma anyị nụrụ bụ ihe oziọma gbasara Kraịst na ịhụnanya nke o nwere n'ebe anyị nọ. Akwụkwọ Nsọ mere ka amata na Kraịst bụ enyi nke na-anọ nso karịa nwanne. N'ezie, dịka ige ntị n'oziọma ndị a na-eti ihe anyị nụrụ n'ọrụ, onye nwe ga-agọzi gị n'ebe ọ bara ụba. Ụmụnna m, ana m ekele unu. Obi anyị na-asụgbo n'ọṅụ ịhụta na unu na-esonyere anyị n'ihe ememe GCK nke anyị na-eme. Ọ ga-amasịkwa anyị ma ọ bụrụ na unu ga-ezi anyị ozi ka anyị mara ka ozi ọma ndị a si emetụta unu na ihe ndị ọzọ, ihe gbasara ọdịmma nke mkpụrụ obi gị. Anyị ga-achọ ka anyị nụta ihe unu na-ekwu maka ya, ka anyị wee nwee ike inyere unu aka. Ya mere anyị ji wee na-asị unu, dịka ị na-ele anya n'ihe onyonyo, ị ga-ahụta ebe edere ọgwụ ozi anyị www.gckhq.org/connect. Ọ bụrụ na ị gaa ebe ahụ, ị ga-ezi anyị ozi, anyị na-aga akparịtakwa ụka. Anyị na-asị ka Chineke nna na-ezute gị ma na-eme ka ihe niile nke itinye aka na-aga nke ọma n'aha Jizọs Kraịst. Daalụ.